Igbo anyị abịa, ndewonụ ndị be anyị, ekene m unu, daalụnụ. Ka eke unu mee, anyị bịa ikwu maka ọlụ na mba ofesi. Biko mma akọwakwala unu ya ọzọ, unu gee ntị ka unu na-aghọtawanye, ka unu ghara ịdị na-ajụzi too much. Kedu ihe eji abịa ọlụ na mba ofesi? Ọ bụ ụmụ requirement certificate kwesị ka inwe. Mma akọwakwala ya unu ọzọ. Ndị na-edelu m ihe na WhatsApp, biko ọ bụrụ na m azara gị, iwe ga-adị n'ọkụ, forward kwa ọzọ, maka na ọ na-abụ ụfọdụ mbịa reply, ofu ihe ebupụ m ma ofu onye akpọba kpọchazie nchezozie gị. Amụrọ m ụma gbachi gị nkịtị ma ọ neglect gị ma ọ ignore gị. Mba, onwere onye a ga-eme ya eme, maka abụ m ada Igbo. Ọ bụ ọdịmma ndị Igbo ka anyị ji bịa. Biko na unu ewe n'iwe, unu jiri nwayọọ. Esi na nwayọọ nwayọọ ka eji alacha ofe dị ọkụ. Ndị be anyị, requirement nke mbụ dị ebe a bụ English proficiency. Ihe o mean bụ ka o gosi na ị ga-asụnwu asụsụ English. Ya bụ ọ bụrụ na ị ga university, ịma njenenezi IELTS, ihe ị ga-emezi bụ ije weta university transcript ya na gịnị letter from your university. Ịchọzia gịnị kia certificate. Ọ bụ ihe ị ga-achọ. Ịchọta ihe na-atọ fanatọ bụ isi, iwelie wee tinye bọọlụ. Police record ga-adịkwa ya. Tuberculosis test a ga-abịazi ikpeazụ, mana idetekwere ne transcript ozugbo for ndị ga university. Ọ bụrụ na ị gara university, ị ga-abịa nwukwa, mana ị ga-ejezi nene IELTS, ya bụ nke nọmba 2 anụ. Ị ga-eje nene wee ihe niile ede na nọmba 2 ị ga-ewetezi ma ọ bụrụ na ị gara university. Nke enu wee dolubịa ebe ede bụ ndị ga university. Ọ bụrụ na ị gara, ị ga-abịanwu, mana ị ga-ebido nọmba 2 IELTS Exam, ya bụ nọmba 1 nzọụkwụ ị ga-azụ. Nọmba 2 bụ kia certificate. Ya bụ ndị gakwa university, ị ka ga-ewetekwa kia certificate. Ya bụ onye ma ebe a na-eme dị kia job, kia certificate ya bịa na train ndị mmadụ na-anaba anyị, idenye ka ndị amara aga online gaa ebe ahụ. Mụnwa ji link eji aga online. Ọ bụrụ na ị ma aga online eme certificate, ime ka mmadụ nye gị link ya, iklik enyi ide ihe ebe ahụ, zaa, enye gị certificate a na-ewekwa ya. Ya bụ ndị be anyị, unu ga-ejisi ike. Ịma ndị nọọsụ, ọ bụ n'efu. Eji m email eji sifa tinye bọọlụ n'efu. Ịbụrụ nọọsụ mana ị nwere degree, ị ka ga-enenekwa IELTS. Mana ọ bụrụ na ị nwere degree, ịma nne na IELTS, itinye bọọlụ. Chetakwanụ na anyị bụ ndị Igbo class world. Ọ bụ anyị na-akwalite asụsụ na omenala Igbo. Na-edelu na anyị ihe na comment section, ihe bụ uche unu ma ajụjụ unu, anyị na-afụ ya ebe ahụ. Anyị weli anyị kọwapụtali ndị ọzọ, doo unu anya, ọkwụlụ ọtọ ka ehihie. Anyị na-akụzi ihe na Zoom kwa Saturday na ụka. Ya bụ ọ bụrụ na ị chọọ ka nwa gị mụọ Igbo, ị bịa kpọtụrụ anyị nyekwe gị link nwa gị ji ka na-abata. Ọ dịkwa mkpa ka ị na-achọ ọrụ, ka ị na-emekwa ka nwa gị bụrụ ezigbote onye Igbo. Maka ọ bụrụ na nwa gị amara asụ Igbo, nwanne m, nwa gị ọ bụzikwa onye Igbo? Ụmụ ya nkọ, ụmụ ya ma nsụkwa Igbo, ọ bụrụ ya bụ na ikpochapụ agbụrụ gị, ọ ga-adị mma? Mba. Ya ka anyị ji wepụta Igbo class world nke anwa aga. Biko unu bịa, unu na kọmentị, na share, na kọmentị. Unu subscribe kwala anyị na YouTube anyị. Ọ bụ si abụ ihe anyị ga-elite anyị na ayọ unu weli kwadobe anyị. Onye kwadoro anyị kwadoro onwe. Ndewonu, daalụnụ, ka emesịa.